ekwela me agwọ mkpụrụ n'uwe yikwala meke lenu ndị mụ na ha malitere ọsọ ha na-asịkwazi m na mba siwe ike Jehova gịnị ka m ga-eme enwezuga ebube gị agara m abụ onye nwụrụ anwụ mgbe obodo anyị nọ n'ọgbaghara Chukwu ebighị ebi kpuchienu m n'ime obe aka gị mgbe Nigeria nọ na state of emergency onye nwe m chebe n'ụwa gị Chimo eze ma wee ọbakara banụdụ mmiri ọbụmọrịa dike bụ dibe nkụwa Chimo ụgbarara na-atụ egwu baa gị Chimo ọbajiri igwe kpọọ ya nkule Chioma o mere onye isi ụzọ ya n'elu ọkwa gị o mere nwa ya gafure ejima Chineke enyemaka biko papa ekwela ụwa nụrụ akwa eze Jizọs onye ọma ọmaka m si dị ụwa onye ọma mee mmụọ Chineke ebube Damaskọs biko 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 bemnaga njem Chukwu Ima Ideal Music Company Limited, the home of ideal music for ideal people. Dealers in all kinds of musical instruments such as drum set, speakers, mixers, keyboards, cordless mic, amplifiers and guitars of all types. And also, we promote music of all kinds. Ima Ideal Music Company Limited, the home of ideal music for ideal people. Head office B224-231 Alaba International Market, Ojo, Lagos. Telephone 8044-028. Corporate office 1 Navy Satellite Town Road, Unique Bribs Hotel Complex, Alakija Bus Stop, Badagry Express Road, Lagos. Telephone 589-1404 08033274424. Ima Ideal Music Company Limited, the home of ideal music for ideal people. Yeah, come and surrender. Yeah. Abogini bobi togi wane Jesus onye nwụrụ n'obe Asim abogini bobi togi enyi Jesus onye nwụrụ n'obe wane mo gaba atuluchi amala jijiji brother onom nazi wane mo onye nwere Abraham dịka nna o kwesịrị ịlọkụ mmụọ mba ana m ajụ onye nna ya bụ ọgaranya
o kwesịrị ịbụ ogbenye? Not at all. Onye babara n'ime Jehova, ikuku Zayọn adịghị ewezuga ya n'ọnọdụ ya. Ọ na-anọgide rọbọ niile, ọ naghị amakwa jijiji nwanne m. Ndị mozi ya ka ọ na-enyighị banyere m ka m ghara ịda n'oge. Atụrụ ụjọ, atụrụ ụjọ, amala jijiji atụle, ọ nọgidere o. Atụrụ ụjọ, atụrụ ụjọ nwanne, atụrụ ụjọ, atụrụ ụjọ ọ nọgidere n'ọrụ gị na nwanne, amala jijiji nwanne. Jesus wuru n'obe wee kwụọ mmehie m, ya bịa obi ụtọ ewo. Ọ sịrị na mmehie m niile agwụchawo, ejighị m onyere ọzọ, enwerewo m onwe m. Obi ụtọ m bụ na enwere m ndụ ebighị ebi, ya ka m na-aṅụrị na Yoruba. O si m ga-eme na m atụrụ ụjọ, o si m ga-eme na m amala jijiji. Onwe ya nọ n'iru, ndị mozi ya bụ chimchim n'azụ, agaghị m atụ egwu mmadụ ọbụla. Sọni nwanne, nye n'odozi akụ Chukwu jiri chọọ gị mma. Chikodili ọkpala, gaba n'iru, atụkwala egwu mmadụ ọbụla. Chief Emmanuel, Ima Emechebe, ọgaranya n'ime Jizọs. Ima Ideal Music Company Limited, Ngozi Chukwu nyere gị ka ije nyere m ogbenye aka. Too Chukwu tobe ụzọmane Chioma n'umeji. Atụrụ ụjọ, atụrụ egwu, amala jijiji, Favour Nwachukwu, ụkwụọlụ na-echere gị. Eluigwe si n'ọkwa gị na gị atụrụ ụjọ. Amadi nwanne m, academic professor. Eluigwe mara ihe ị ga-abụ, ị mara na adịghị emekwa ya mfichi ya atọ.